ya bụrụ n'oge kịta a ga-asị 10 naira, mana n'oge gboo a na-asị ọgụ ego ise, ọ bụrụ ya bụ 10 naira. Akwụọ 20 naira, ọgụ ego iri, ọ bụrụ ya bụ 20 naira. Achọkwana ikwu 30 naira, ọ bụrụ ya bụ ọgụ ego iri na ise. 40 naira bụrụ nnu ego 40 naira. Then achọzie ikwu 50 naira, wee sị nnu ego na ọgụ ego ise. Ka ịhụ na ndị gboo a ife dị na masị dị ofe anya. Ya nnu ego 40 naira, ịgbakọnyere ya ọgụ ego ise bụ 10 naira, 40 plus 10, ọ bụrụ ya bụ 50 naira. Ndị ama akwụkwọ dị egwu. 100 naira bụrụ ọkara akpa ego. Ịchọzi ikwu ihe dịka 150 naira, asị ọkara akpa ego na nnu ego na ọgụ ego ise